Good afternoon, sir. Eish, placenta, no tunga. Take pari hu placenta. No tunga na. Stand to one place. Stand to one place. Let him wear a faja mama no money here. You onye vuftrogro. Stand to one place. Stand to one place. Why who placenta bianga girl after all? Like voice I got gamma brew. Mwa ibegi put a sweet voice agarega. Then my brew voice. Kurotung dabsiki be potung kana mena geren katamoto babru diana. The way for Nana, you put that in Yiddish. You be hanging Yiddish. Oh, it's for packing jail. I had to for Nana like a lasso. That way for enough, my this girl. That way for enough, mana. Tell you Shishatana. Or tell Haka Shishatara. The way for enough, mana, girl Aramazo. Ambulumbo, the way for enough, mana, girl Aramazo. Chief and to Twaha, so Chineka Bago, I want to Caberello here. One bingo. Back in jail. Or jelly hija and issue. Last off, ma. Let body knock a triangle. Where I can go on the West Street. Where I can go on the West Street. Could you Tulia Shimatian no cat through? Tornazo. I actually to stand in front. What I reverse a beer. Yes, I'm home. Mr. What I saw be actually like yes, I want to get issue. Heck again. Le wanya front, le wanya front. The lady can you jump by an age at Aquayana battery motor started a motor. Le wanya front. Heck, I think le way front. Look back and look front, le wanya front. The one your front. The lake you jump and they just connect motor to motor, ya start. The one your front. As you turn all the way front on a wall. Look wall, look wall, look wall, look wall, look wall. Look at that go jaga carry meeting no monna. Eh? Sir? Go jaga meeting no monna. Ana man if in a kumposu. Go jaga meeting no monna. Every time. Yeah. I hemre no telegiji ye jumper. I chop that touch with to koga hunala. Look at. You have baba ganina kobatensa. Remove that your hand across straight. Leko show shibruno ostrich bianga biadegram. Pipeline. It's a pipeline and on a pH. A 8-way and a buka. That will for no good. The letters on. Get it on no bike. Huh? Chief fell to Taha, so get it on no be. Alano. Say here, Wala. Okawala wara. Ala. Okay, ke na wala. Ara. Elehe ke wala kowara. Ara. Then elehe ji agwam before so wala. Elena can do she went here from Maga Company. Mommy. Maga. Aya. That would clean your no. Clean it. Clean it. She get clean here. Clean here. When you want panty KJ clean again here. Obo pants. Clean it. Clean it. All the tinted. Oh, that purple. Immediate tinted. Pink lip. Pink lips.
ana ala kọwara she from ele ihe kpọrọ wala kọwara Ara. ele aha gị Shama. Chọma onye Shama Okeke. Chọma Okeke from family of nga ndị nwara nga ndị nwara bracket ndị umere nne ya onye be Omoya Anambra State. Lanya ihụrụ ihe chakabana anya m na mama wala kọwara he na m na mama wala kọwara ịmara kpa isi ahachi ya na nke nhachi ya ka ọ ghara ị na-akọtọ nka ịmara kpa ite mie na ka ọ ghara ịbịa hia na-abịa anya etile ihe emebiri m n'interview etile ihe emebiri m interview mee ya ka ọ pụọ from here. Okay. Were kamera tewe n'ihu gị si oke gị were kamera tinye n'ara the whole look ahụ straight take par olu talking the whole look ahụ straight true lay otu she ekuwume no the asthmatic Mba. then let he je breathe ga patanga that means e gana start it generator n'ime abalị. Yo, Imano, my sister na ala holo, bro. Damn you. Kragabara ara ma John Galina ara block otanga breeze. Nga breeze ishe breathe ngige shina afata. Ngo cha no that bring you down here. The kwenga ara ge ha. Matakere de kagege ga mabrana ara from your mother's side. Sorry. Sorry for yourself. Let him any jigan pay na family den wana. Maxi begi jenwana wa jai. Kega mune papa na bego mogi. Njoge selen garage. Ke so wala. They will look at straight. They will look at straight. You chung up by boma ya. Chaba na nega dendo. Nna m dị nne m anwụgo. Maga nwana. Ntonno. Ndo. Gịnị bụ mmaga? Ahụ ọnwụnwụ bụrụ ya. Ahụ ọnwụnwụ. Gịnị bụ ahụ ọnwụnwụ? Ọya. Ndonna. Dewe phone na n'ihu gị nna. Ọgụnwa wada. Mwa wa last born. Ndonna. Nwa na-enwe nne. That means motherless orphanage daughter. Aka ara ọnọghị n'obi. Ị nwere mkpụrụ ya. Nwa agbọghọbịa vụ boat ara. Boat ara. Ụmụnne gị adị ole? I disease. Ara ọgbaga gị? Mba. Onwebe mgbe ị nọ taa ikofu. Awọ lata gị na yard. Akụbala ahụ foot match Otele. Mba. Onwebe onye kụbara la foot match nke na-anọ n'elu ebe elu otu ahụ. Onwere foot match na-anọ nga ha na amụ na-anọ n'elu ya. Foot match. Kefe ifa. Foot match ụta anyị na-awa ịbawa n'ụlọ. Ị ga-ahụ foot match n'ọnụ ụzọ ndị mmadụ. Enwere foot match na-anọ ebe ibe elu Otele otu a. Ọ na-anọ n'elu eze. Akụbala ahụ ya. Mba. Enwebe nke ewepụrụla. No sir. Agbọghọbịa foot match Otele ka dị ntat. Ebere gị ugwu. Mba. Otele.
na-achapụghị ihe ụtọ ya wụkpọmọ dị ya n'ime. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị gụrụ? I got mass communication. Ị gụchala? I got I'm a for my NYSC. Ka ihe wụ mass com? People don't make noise. Sir? Gịnị wụ mass com? Sir? Mass com is the process of transferring information. Ọgwụla? Okay, ma. Yeah, all the short form. Agbọghọbịa gara school na-amachaghị nke ọsọ ọ gụrụ. Ije yi pant? Iyele pant abụọ na-ede mbụ? Yes, na for period. Telero sana. Ima ka ese ejiri wa ye ku ihe. Gị da pe makwase mo na eleke iwe ke se iku ya with Igbo. Sorry. Gawere English etinye ihe ime na ahụ. Yala bi je ejiri pant abụọ yikwata. Ije yi ya jean ka we ihe. Iwe na gị sir. Sorry. Ọbara nke mmadụ ọnwụrụ n'ime gị ije yi pant abụọ at the same time. Oge ka m jụwa. Mmadụ ọnwụrụ n'ime gị enwere onye igburu. Then let her pant abụọ ja no gị n'Otele me hụ nsọ. Ọbụ at the same time ị na-ekwu like in a day. Eshem na-ekwu in a day. Ọbụ at the same time. Am I na-eshi? Ọfụma ife nwu chef. Them yo, I told that touch from you. I'm a bake, real chef ọbụ asị o. Them yo, I told that touch from you. Am I na-eshi simple? Yeah, I'm amazing. Yes, sir. Sorry. Iwe wenagi sir, biko. Iwe wenagi. Biko. Mwambo obia makesi esiri. Gịnị ka ị na-arụ? Anyị na-ele akpa na Balokwu trade fair. Gịnị ka ị na-arụ ike agbọghọbịa na ama? Ekwe bịara nga gwa m sị ma na-eshi. N'ihe wo chef, mgbe ọ wọla ire gị akpa. Gịnị ka ị na disi gị alụ nyiri? Listen. Amela akpa, a na-esi nri. Lanya. Aka m na-akọwalụ gị ife nne eme sa. Listen to me. Otu ịkpara ihu ring light, otu iri ring light a na-eji eme TikTok. Ma ị ga-ebihave onwe gị na mepụta gị ya. Ya o menwere ihe mere gị na gị ma mepụta gị ya. Otu iri ring light ụmụ ụwa na-eji akwụ a na-akụmama n'ụlọ mmadụ eji eme social media. Ma ị ga-ebihave onwe gị na ma just me na gị iri nkata moto gbọgburu ya. I'm sorry, sir. Iwe na gị o. Lanya, ele ihe wa aka ọrụ gị nwa bingo. Okay, ana m ele akpa, ana m esi nri. Iwe onye ebe? Abụ m onye Anambra State, Nnewi. Ebe na Anambra? Nnewi, Otolo Nnewi. Otolo. Ebe na Otolo? Ndị Mgbu. Ebe na ndị Igbo? Otolo ndị Mgbu. Oya, the way for now, be your turn. Some of you all am not sakna. Stand up there from that new one. Oya, I am mega like this. Mega koya baptra somewhere. Get it in here. And you had in Anaga, had in Ibaragana, had in all web bega. Like a way back to sing below. I can't wait. Come and sing him all web. Okay, Kushema Cadono. Okay, Kushema Calon, my Haliquim Neku. No, sir. And I sing up a man on the check abagoko. Iwe na gị. I wouldn't bring him on a tan. Delilah, Ibladi Ibu Samson. Kwapo ọ dịghị n'Otele? Mba. Okay, nwee kwapo n'ọdụ n'Otele? Enwere m. Nwa agbọghọbịa na-enweghị kwapo. Enwere onye ara agbarala na family m? No, sir. Mba. Akwụkwọ ji adọghị? Mba.
Madu letra la ke be putro. So somebody a boy. Like a mad about this girl. Where shoko chin shem, where shoko shem the devil chine kabano. Somebody Where born shoko shem now. the devil. Away tina woke be looking at Is it can now? Yamata tama tutu brush on your use. Where shoko shem the devil. And my quiz oko. Mad hole. Madibo. Imebole wine and wine yempo. Mbao. God forbid. And when I hear wine age, I won't know tele. And where Kebish na watch I. I'm Lagos. Okay, man, here mega back. Abani who internet in all the whole social platform. Nganiru. Eh. Mpage na mmaga nwere nke gba aka nwa. Mbao. Where? Ndị atara gị gị na ha tameje anyụ. And manyun. Ị ga-enyele mkpu ị na-eti were wayọ. Just ka bụ ọda mere m explain mkpu gị. Achọ m problem. Lanya ka m ọda were olu wayọ mere m explain mkpu gị na. Ị ga-enyele pata na ị na-eji anọ gị enyụma. Yes, baby. Yes. Kumenu na ama na-ede ede. Yes, baby. Like, I'm Ona bia ima anime anu yama like iya oya digi kino na like out of this world. Okay, Nrazia out of this world and that man again on now. Listen to me. That is why I'm just saying cool or that. Listen, don't joke with me here. Nora out of the world of planet in Gamma again on now. I had to phone on a lower other possible Ghana somewhere getting with something Jitanaka. Nrazia out of this world now. Sir? Nora out of this planet Earth to where poor poor. More na poor pongwa. Yes, daddy. Otwa, where was he? Okay, yes, daddy, yes, baby. Gapo. Yes, daddy. Yes, baby. Genotype of AA. blood group of B plus. phone number, congrats. 091 27 84 1339. All right, now, Genti. When you will actually watch a video, this lady, they got on YouTube and Facebook, but the number will be on YouTube. Everybody who remember interview here, their number will be on YouTube. Yeah, my sister, when you will have freak out, go check out me. When you will have this serious, you have your parents, Yes, sir. Thank you. I just no matter interview, no phone call. They camera down. My sister, ya quite on so Bria no be yesige bara otoga na WhatsApp, Bamakwa block onye. Bamakwa block onye ho. Bamakwa block onye ho.